Onye eze ọdịnala ndị Nawfia kansụl ime obodo njikọ ọka nke Anambra steeti bụ Igwe Daniel Obele emerubego mmemme ịwa ji nke afọ 2023 nke ndị obodo ya. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ n'obi onye eze ọdịnala ahụ ma bụrụ nke dọtara onye ogbo ya si Abacha na kansụl ime obodo Idemmili North bụ Igwe Godwin Ọdịegwu. Ndị mmadụ sitere n'akụkụ ụwa dịgasị iche iche gụnyere ụmụ nwoke na ụmụ nwaanyị obodo Nawfia. Onye nta akụkọ anyị bụ Blessing Dennis gara ebe mmemme ịwa ji nke afọ 2023 Igwe Nawfia ma were akụkọ abịa n'uju. Ndị ọbịa na ndị bịara mmemme ahụ bụ ndị ahụrụ ka ha yi akwa dị iche iche nakwa mmanwụ nakwa egwu ọdịnala. Igwe Obele mgbe ọ na-awa ya bụ ji kọwara uru ya bụ mmemme bara n'iji na-echekwa ejirimara ndị obodo ha nakwa ndị Igbo. Onye eze ọdịnala ahụ tokwara Gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọ na-agba iweta udo n'obodo ya ma kpee ekpere ka udo tọrọ atọ, mmepe nakwa ịdị n'otu dị na obodo. Na Mburi ka a na-emerube emume misa iji bido ya bụ mmemme ka onye ụkọchukwu bụ Reverend Father Jude Eze Nọkwasa, onye nke si St. Anthony Catholic Parish Nawfia, kpekwara ekpere ma gọzie obodo ahụ. N'okwu ha dị iche iche ka onye Anambra State Commissioner for Economic Planning nakwa Budget bụ Oriakụ Chiamaka Nnake nakwa osote Chief of Staff nyegara Gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Chinedu Nwoye bụrụkwa ndị obodo ahụ kenekwara ndị mmadụ ka ha si pụta n'Igwe wee mee ka mmemme ahụ bụrụ ihe gara nke ọma. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ ka onye President General ka obodo ahụ bụ Maazị Daniel Okoye kenekwara ndị Nawfia maka ijikọ aka ọnụ wee merube ya bụ ịwa ji ma kọwaa na mmemme ịwa ji ahụ bụ nke pụrụ iche na ndụ ndị obodo ahụ. N'okwu ya ka onye Managing Director nke Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu, onye soro Igwe Obere ṅụrịa ọṅụ, kọwara mmemme awam ji dịka ihe mgbe gboo eji mara ndị Igbo ma tokwa Igwe Obere maka ịfụnanya ya nyegara obodo ndị Nawfia site na Nawfia n'okpuru ọchịchị njikọ ọka. Abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.